Sama Igbo bụ Igbo ndị ọma eji eje mba Igbo nwa m ekene m unu na-anọkwa ọfụma ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ anyị nọ n'ezi n'anya ahụ nsị ka anyị nwere obere ohere aka mụ unu nọ ka anyị saa ajụjụ mmadụ jụrụ Igbo Amaka TV n'oge gara aga mmadụ zitere anyị ozi ka anyị kwuo maka ụmụ nwaanyị Igbo a na-esi n'ụlọ nụta n'obodo oyibo nya na ife na-eme biko ndị be anyị ka nkuchi anya na ife a na-agba mkpimkpim n'anya tupu anya mmiri ebido gbaba m kwunna afọ ihu m nya na ife na-eme anyị emebeghị ihe onyonyo mmadụ bịa sendịalụ m ihe onyonyo n'ụbọchị ole gara aga otu nwoke Igbo ji egbe gbagbuo nwunye na mba USA na nwunye ya mere nke nwanụ mee nke nwanụ ife ọ kọrọ nwunye ya mere afụfụ niile ọ talụ na ọsọ faka wee kpọta obodo oyibo zụọ ya na akwụkwọ nya ka nwaanyị ọ nụtara anụta bịaziri bịa imere nke eme nke ọzọ nke kazi nke ọ sị na nwaanyị ya mere bụ na nwaanyị a bịaziri bịa mezie ka ụmụ ha na-abụ ọmụkwalụ ka ha kpọọ ya asị hei ọ dịnụ mmanụ ọ dịrọ mma mana tupu anyị aga na nke a ka anyị kwukenenụ maka ndị ji maka ihe gị na nwunye gị ọnụnụ di na nwunye unu iwe bepụ isi na mbụ mmasị unu ka nsọ ya n'oyibo marriage is not a do or die affair hapụkwa till death do you part. Till death do you part only works when you people can relate ọfụma unu bi n'udo unu ka na-aghọta onwe unu ka na-akpa agwa dịka okenye na-abọ unu bụ na unu nwee nghọtafie maọbụ ife dị aṅa unu anọla ana kwuo maka ya tụgharịa uche chọta a ground unu ga-resolve your issues ọnya bụ till death do you part. Ọ bụrụ nke na olugo nke na ọsụkọsụ ihe nwunye gị na-eme gị maọbụ ihe di gị na-eme gị ada amasịzi gị nke na ihe enwe nwa obi igbu onye ahụ isi na ịfụrụ n'anya ife ya masịrị gị gị na enwere ụmụaka mba nya bụrụ till life do you part. Ndụ kewa unu na-abụ nya bụ gaba anya ka njisi na ọ bụrụ do or die affair nya bụ ọ bụrụ na olugo nke na isi ya adapụ mba isi ya adapụ na onye ji ụkwụ wee gịnị gbara ụkwụ ya pụba nwunye nwoke agbụrụ nwunye ogbugo nwunye anwụgo nyewa bụ nwoke emego gịnị agago ụlọ nga ụmụ gị isi na nwunye gị tụyalị gị ha kpọzie gasị kedụzi ọnọdụ fa nwunye gị achụrụ anya bụ ụmụ ngị nwa ịchụrụ anya bụ ụmụ a ha eluru okwenu nne na nna unu aka ụmụ a aka akụtọzifa kedụzikwa n'isi na unu mụrụ fa anyị na-eme na ife ka anyị na-eche eche nwoke a kịta ọ bụrụ na ọ bụ onye nwere nne na nna igbugo nwunye gị gbukwe nne na nna gị indirectly maka na afọ ọjọọ ibutegolo ezinụlọ unu ga na-agụpụ ife na ndụ nne na nna gị gị cheta ọnọdụ ịnọ n'ime na nga ịnọ na ya na ụmụ fafa ha ya ozi eji anya fa wee fụ ọnụnọ mmiri ga na-enufe ọbara mgbali enu tupu ịmara ife na-emenụ eziteligozi na nne gị maọbụ nna gị anwụgo iyerokwu afọ ozu ha ọ bụrụ ihe iwe kpatara ọnọdụ ọbụla ịfụrụ ịnọ n'ụwa anụnwa give yourself time heals. Ọ nwere ndị ya bụ mmadụ nwụnarị ha di ha nwụnarị ha maọbụ nne ha maọbụ nwunye ha nwụnarị ọ dịghị ka ị nwụọ na ka ifuone time heals that wound. Mma gburu gị kịta ị na-agba ọbara onye arụ a na-afụ gị ụfụ give that wound time it will heal. Ihe niile ọ dị gị ka imefulu ebe nwaanyị ya nọ give yourself time you will recover. Ndụ ka akụ ọ ife ndị be anyị na-ekwu time will solve your problem. Ihe niile ọ dị gị ka o mebisigo na ihe afụfụ niile ịtalụ ayasago nye onwe gị nwantịntị ohere na ife niile ga-eme gịnị ga-adazi n'anya ya. Ọ bụrụ na ọnwa ka ị chọrọ ịmụ ike ya mụnwụ nwa otu a ị nọ na nga ihe ọzọ amụnwụ nwa otu a ị nọ na nga nya abụọ ama nna gị amego gịnị echigo mana ọ bụrụ na ị rapụrụ nwaanyị anụnwa ị nwere opportunity ịnụta nwaanyị ọzọ mekwa gịnị mụta nwa ka anyị na-enwe n'olileanya na ndụ anụnwa ibi ka anyị hapụ ịdị na-afụ any condition anyị nọ n'ime as the end of the world for us. O nwere ife bụ your end until your end meets you and ejikwe n'aka gị kpọta your end to yourself. Ụmụ gị a kịta o nwezie ka esi wee fụ ha echi wee na-ajụ ese ha sị onye mụrụ nwa anụnwa afọ nrokwe ya n'obodo anyị a ịmụrụ nwa ihe a bụ nwa maazị Ugochukwu nke a bi na mgbada ugwu ịgafecha ukwu ọjị maazị Ugochukwu nke kapịnta nọ
nwa ya gbagburu nwunye ya na mba USA. Nwa Maazị Ugochukwu ya ya gwe nya mụtalụ nwara arụ chimo ihe ajọ nwaanyị na-akpata ọkwa ajọ nwoke a nya abụọ na-akọ akụkọ ezinụlọ ụlọ dịka si nwere ntị si nwere ifefachie ntị ka m gbabili ebe a ka anyị na-eche tupu anyị na-emife ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. Ụmụ nwaanyị ibe m ka nne ya lekwa anyị unu mana asị na ebi na glass house ada atụ iche onye nne ya nọ n'afịa ada atụ iche n'ọma afịa maka na ịmara onye nya bụ iche ya ada n'isi nya bụ nna atụ ụlọ otu aka na-anọ na-atụ mmụnwa maka ife nna gwu na enweghị ike ọ bụrụ na mụnwa dịkwa gị uti mana mma na-ekwunu anyị ka ọnụ ubi onye anyị bịalụ. Ọ bụrụ na adị gị nụta gị n'obodo oyibo kpọta gị obodo oyibo nwoke Igbo ọbụla ịfụrụ n'ụlọ nwunye ya kpọta obodo oyibo ji anya ike maka na imirikiti imi n'imefe ama nwa dị ya nwa. Ọ bụrụkwa maka ife ndị anụtali kpatara ifefe ametelu mere ụmụ nwoke ị na-akịta ifuru ụmụ nwoke ada ejizi ike anụta nwaanyị akpọtafe obodo oyibo maka gịnị ọ maka ife dị otu a. Ọ bụrụkwana na nwoke a nwee obi kpọta gị jisi ike mala ọnọdụ nwoke a malekụ ijie maka na ndị be anyị n'obodo oyibo kọọlụ ga-afụfụfe atalụ ifefe fụlụ wee nweta akwụkwọ zọta ọnọdụ wee bịa n'ụlọ gị ije afọ ike. Ụmụ nwoke Igbo anyị na-anwa ha abụ ka mmadụ ọ bụrụ sọsọ na fa na-eje ụlọ nụta nwaanyị kpọta obodo oyibo na ụmụ nwoke a ga-akpọtakwa gị ha agaghị achọ ka ị taa afụfụ fatala ha yara akwapụ gị ka ije kpatawa ego ka unu kpatawa ego mba nwoke Igbo ya arapụ gị ka ị gụọ akwụkwọ ịmara ife ị chọrọ ịbụ ka ị bụrụ ya to reach your full potentials. Mpụ niile a nwoke a gbalụ atụghalịna ya nwere ife ọjọọ wee kwụọ onye ụgwọ. Afụfụ ya niile ihe a bụ his sweat nya bụ indirectly investment ọ kpọtara gị ka inyeli ya aka ka ịghọta ya nya bụ aka anyị kwesịrị inyelu nwoke a atọnụ ya upside down welizie ife ọjọọ wee kwụọ onye ụgwọ. Ịgụcha akwụkwọ a nọlụ n'ezigbo ọnọdụ nyeli ya aka ọ bụrụ na ego of course ego nke gị kwesịrị ịka maka gịnị na ịgụlụ akwụkwọ nweta ezigbo ọlụ unlike them na-enwero the opportunity maka mkpa erika ha na-enwebe opportunity ịbịa gụba akwụkwọ nya bụ most of them always end up with menial jobs. Ife fama bụ na ife na-abata na fa na-akwụ their bills na ha na-enyelu ndị ụlọ aka na ha nwekwelu na-akwadokwenu maka ọdịnihu nke fa nya bụ ka inyelu nwoke a gịnị aka ịkpataba ego a don channel it ebe your own family nọ. Ọ bụrụ na ị nwee family ọbụla ọ bụ mgbe ọbụla na-akpọ gị ngozi nweta ego ụlọ ego nri ego school fees ịma na family a fụrụ gị n'anya asịrọ gị enyenelu family gị aka. Ọ bụrụ na ị nwere family na-abịa na-agwa gị ihe alụta ụlọ ike ịlụ ụlọ ha ụlọ ịma na family afụrụ gị n'anya. Ọnọdụ ọbụla imegide ihe gbasaa echi ụlọ anyị na-azọ ka ịlụ ọrụ nne na nna gị ọkpala nne gị na nwunye ya ebichie o nwere ihe ya eme maka ya ha ya ebichie chụpụ gị n'ụlọ a nya bụ nika a ị na-azọ bụ n'ụzọ zọta ọnọdụ be di gị na be di nwaanyị bụ biya ebe a bụ ọnọdụ gị ihe bụ ụzọ zọta na tupu azọbute zọta ọnọdụ gị na nwoke a nụwa ka ịkpataba gị ego zọta ọnọdụ gị na nwoke a maka ọdịmma nke ụmụ gị that is the future. Ego a nne na nna gị na-akpatara ịbụghọ poverty alleviation. Your marriage abụrụ to uplift your family from poverty. Nya bụ afụna your marriage as an opportunity iji wee mee ihe nne gị na nna gị na diọkpala nne gị na-eme nwụrọ. Lụba be di gị a lụtị ya otu a nọ mụ bụ Ngozi mma alụkwali nne m ụlọ ma oge luo mana tupu nke a mma azọtagodo ọnọdụ na be di m lụta ụlọ ebe onye bụ ụmụ mụ na ya mụkwara na ya eme gịnị ya aba. Ọ bụrụ na ndozisi ọnọdụ nke a mgbe nekebezi anya saịdị a ọ ka esi eme
anụ na dibịa gbawa nika ka e wee si ifukwala kemgbe nwa ya nwaanyị nụrụ di obodo oyibo ife atọ ọnụgo ọ na-agbazi moto ifukwala ụdị akwa ọ na-eyi ijilizie aka iyi enyeli di gị tụgharịzie anya nwoke na-akọ na-agbago ị na-akọ na-agbatu onwezi ihe a na-ekwu ịchọrọ ịma ihe ọbụla ịma bụ ezinụlọ gị ọ bụrụ otu maka na ọ bụrụ na nwoke a bụkwa onye na-eme ezinụlọ ya o nwere ike ọ yara afọ ọnọdụ ịbịa n'ụlọ gị but he believed there is o nwere nke ka ọ zụpụta ezinụlọ nke ya onye mere o ji nwee chọọ ka ọ nụta nwaanyị ka nya na ya zụba ụmụ nke fa nya bụ malife ihe ọzọ na-akpata ajọ agwa ụmụ nwanyị Igbo anyị na-akpa bụ oke oyi. Otu ihe ị ga-ama ama n'obodo oyibo bụ na mirikiti imi mere ọtụtụ misteki dị iche iche and ha ya achọ ka ha kwakwunye gị na nya bụ misteki a family. Onye nke ya na di ebigideli bisa ọ na-atụlụ gị ka gị na di gị mee gịnị tisa ka ị nọrụkwa n'ọnọdụ a ọ nọ. Onye nke mere m ihe ọbụla ndị be anyị mere ọra ka ahụ ifu otu onye be anyị na-agwa gị eziokwu maka na ihe ọbụla ha mere ha ga-agba mbọ fụ na imelie. Nya bụ rapụ oke oyi. Di gị bụrụ enyi gị, nya bụrụ nwanne gị, nya bụrụ nne gị, nya bụrụ nna gị, nya bụrụ chi gị. School. Ihe ị na-aga na skuul a na-agba gị nke a right gị nke a left gị iwu a afụrọ gị wee tinye ya. Nkụ dị na mba na-eyelu mba nni ọ ife ndị be anyị kwuru. Nya bụ ife a na-agwa gị di gị ayọrọkwa agwa gị okwu otu a ọ yarọkwa eme gị nke a di gị na-esi nri nke nwunye na-esi nri di gị kwesịrị ịdị na-asụ akwa maọbụ na ọ na-asa efere he must help you ọ ga-emere gị nke ọzọ ọ ga-emere gị nke ọzọ ọ bụrụkwa na omerọlụ gị ịma na ọ bụrụ otu a. Nkụ dị na mba na-eyelu mba nni. Nwaanyị nụba dị n'ala Igbo nne ya na-akpọkọta ya dọba ya ọdụ dụọ onye ọdụ gwa ya ka esi eme gwa ya na ọ dị ka ị na-anụ gwa gị ka ị esi na-eme nke a nne na nna gị gwara gị. Obibi di na nwunye anyị fụrụ ebe nne gị na nna gị nọ ịfụrụ ka nne na nna gị si asọpụrụ ịfụrụ ka nne gị si asọpụrụ nna gị si otu asọpụrụ di gị asịkwana na ịdị na civilized maka na ndị a dị civilized ya ha agwa gị ihe that their civilization you are only seeing the good part of their civilization. When they tell you the bad side of it, then you will begin to value that your culture and tradition that you think tayele gị down also n'uche gị maka na nwaanyị ọbụla ịmala ife ịmalụ na nwaanyị bụ ife na ala Igbo inunugo maka ụmụada a na-ekwu okwu fekwu. So kedu onye ya asị gị na nwaanyị enwere ọnụ na be die maọbụ na ala Igbo ịma na onye a amara ife na ọmarokwu omenala maka na onye amala ife ọmalụ na okwu nwaanyị na anarọkwa na-etinye ya ọnụ anara aga ya aga na nwaanyị kuchie na okwuchigo nya bụ that your right you are fighting has been there. Ịgbala ife zọba be di gị zọtịa vidio anụnwa na ha eto aka karịa otu m chọrọ. Anụta gị n'obodo oyibo mala ọnọdụ di gị a kwụsị oke oyi egene nne na nna gị ntị ọ bụrụ na ha bụ ndị oke nnapụta mgbe ọbụla sị gị nweta nke nke ọzọ nweta nke ọzọ maka na ịdọdịgide ihe ọnwụ ihe melu di gị echi nne na nna gị a ụmụnne gị a ị na-agba nịka ka ịzọtafa gị echi gị ọnụ n'ala afụfụ gị niile a ha yọkwa ebele gị ife imelụfa onwe ka isi nwụọ ha yọrọkwa zọọ ụmụ gị ka ị ga-esi zọọ ụmụfa ka anyị nwere n'uche anyị ka m kwụsị n'ebe a ka ọ dịkwa na mgbe ọzọ Igbo nwe m ga-emesịa m